Gọvanọ Anambra Steeti bụ Nwachukwu Soludo gwara ogbe ward 19 enwere na Orumba North ka agba mbọ hụ na ha chọtara ndị nkwado iji wee hụ na onye ji aha otu abụghị azọ ọkwa na nhọpụta na-akwadobe maka Anambra South Senatorial Zone bụ onye tụrụ ugo. Onye na-azọ ọkwa ahụ bụ Emmanuel Nwachukwu ka gọvanọ dugharịrị mgbe ọ na-agwa ndị mmadụ okwu n'ofu ma na-achụmnta nkwado na ndị ga-atụrụ ha vootu maka Chief Nwachukwu gosipụtakwaziri obi aṅụrị o nwere na enwere ịdịkọ n'otu n'etiti ndị Orumba kwue na gachọrọ ka vootu ha bụrụ ndị a ga-agụkọta ghara inye ohere maka igwe ojoro n'ụdị ọbụla. Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Osote aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim kwuo Gọvanọ Soludo n'akụkụ bụ ebe ọ nọ wee kwuo na ihe ndị otu pati Abga maara bụ ekwe ka ndị mmadụ binye aka n'akwụkwọ emesịkwa agwọ ya. Ndị ọzọ kwuru okwu gụnyere onyeisi otu pati Abga na steeti a ọkaiwu Ifeatụ Obi-Okoye, nwunye osote aka chịburu ala Naịjirịa Dr. Ifeoma Ekwueme, Chief Damian Okeke Ogene, Chief Okwudili Eze Nwankwọ, Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajụghị, Kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị Oriakụ Ifi Obinabọ tinyere ndị ọzọ kwuru na ihe banyere ndị Anambra na-emetụ gọvanọ Soludo n'obi ma kwe nkwa na Orumba North agaghị agharịpụ ya na ntụziaka niile na-abịa n'ọdịnihu. Ejike Abana maka akụkọ ABS.